Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Otu onye ọnụ na-eru n'okwu Shehu Showomi akọwala ugbu a na pati PDP amalitela ime onwe ha pati a na-apụghị ịtụnyere vootu n'oge ntụliaka elu nke bụrụla ibu arụ nye ndị chọrọ ịzọ ọkwa ọchịchị. Onye nta akụkọ ama ama nke ọma Ruben Abati akpọkwala onye isi ala Tinubu ọdụ onye nso Wike ndụmọdụ ime ihe dabere n'ụkpụrụ iwu ma mapụtara. O jikwuru ohere ahụ kpọọ Wike nwa nke onye nwe ala, onye agwa ya na nso nso abụrụla ihe ihere nye onye isi ala Tinubu. Maka ọ dị ya eso Wike fola ntụtụta na ya ga-aga n'ihu ime ka ụra pụọ n'anya ndị iro ya ndị nọ na pati APC, PDP na ADC. Onye ụkọchukwu steeti Plateau Izike Dachomo ekwuola ugbu a na ya enwetala kepụkepụ na ndị Boko Haram mere nnọkọ na nso nso a ma manye ego iti aka n'obi nye onye ọbụla nke ga-egbu ya n'ihi ikwupụta okwu n'eze wara awa nye ụwa niile banyere igbu ọchụ ha. Mana ụkọchukwu ahụ rụtara aka na ya adịghị atụ ụjọ ọnwụ ọbụla. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.